Daalụnụ ndị ọma, ndị egeni m ntị, ndị ezipụ ozini ma ewepụcha n'ishu akwụkwọ. Chukwu ya gọzie ọnụ. Ụnụ bụ ndị atụghịzikwa ọnụ na-eme ka ndị mmadụ marị gbasara n'ọdịnala anyị. Chukwu ya gọzie ọnụ ka ụnụ si akwado ya bụ ije mee na ụnụ nọ n'ime. Daalụnụ. Ihe anyị ga-enebanye anya tata bụ ihe dị mkpa shinne n'etiti anyị, ya bụ ihe gbasara ishi nwene ya na ịgọ ọgọ. Oge o mesị ama na-edepụcha ihe ndị na-eme ekwu ọnwụ n'ọnụ oyibo ka omena ndị dị wọcha na enyem ekwu ga-enwe ike na-esokwa anyị ka afọ na ibe ewere. Ihe gbasara ishi nwene ya na ịgọ ọgọ, asụ wee na anyị bụ ndị enu ala na-ishi nwene shinne bọbụ na ejene na ọbụ nwene tụmadị obodo nsi bịa, ya bụ obodo ukwu na-ewe ishi nwene shinne. Onye ọbụla bụ nwene ya bụ aba mmezie ọba na-afụ ndị mmadụ ụfụ inwe ike chọcha nwunye, inwe ike nwụchi ebe ga-anụ onwe onye nwụchi nye nsọ asụ wee na nwene ido ikedo onwe ikwu bịa bụ ọnụ okene ne aza isi kene ma ọnwa nwa m ekenekwa m ya bụ ojo ogwu ọhụma emụ ọkọwasịa nne ya emụ na nne ya sịa ewu nwa Angelina nwene m donani sịa donọchapụ nwaanyị n'ebe ike bịa oge ya hụ ishue nke oke ya agbalụ ọsịa nne m ebidokwu sịa ebido kene makwa nne nshinne so nne nshinne ofu mbana ka isi pu iji bụ okwu n'ime ekwu nkenke tupu iji ga-emara nye emeni ọbụna nwene ka okwulu ụlọ nyo okwulu gị ọnụ ikede ya na-ejetege sef ikede ya na-emetege ejetegewe tupu eji ga-amarị na nwene na nwene kwa ewu nke n'ime ekwu ọnwụ nye na nkọwa ọnwụ mee n'ụlọ ọ bụ n'ọlụ oyibo dọ na-anọ n'ebe ọ ga-enye n'aka kọwaa naanị enyi isokwa agagharị enyi ọ na-awe ememekwa onye gbasara ịhụnanya na nwene idokwa nne ya ma nwekwa ike nọ na ụlọ adịkelukwu n'ogo egbube enyi ndị madaba na-ezichesi n'ime ozi dị iche iche si mme tụeka ọnụ na nye gbasara ya bụ ishi nwene na ishikezi nwene naanị ka mmadụ ga-esi mala ya bụ nwene naanị ka isi amala ya dịbụ na nwene nke ị ga-anụ na nke dị mmanụ. Anyị ga-enebanye ya bụ okwu anya n'ụzọ ọ ga-esi wuo onye ọbụla n'anya wụchapụ ịnọ n'anya ọhụma. Ebu anọ kwesị abịa enu ọ ga-elu asaa bụ mgba awe mana anọ na-ede mkpachi nne ebo emute ya bụ ebu enadi amụwe nwoke nadi igbo oke amụchawe n'idegbe edomewe n'elu ụlọ ebo bụ ebu enadi ya bụ ebu izizi ya kwa akpọ aka nni ị ga-enwe ike chi ebo ebulu okposho ị ga-enwe ike bụ adawe ebulu oke ị ga-enwe ike bụ diọkpawe bụ ebu enadi kwa emute bụ aka nni ya bụ ebu izizi ya ma nwee ike nụ nwene ofu ọfọ ji yu na ya bụ ebo ofu ọfọ jikọ ọnụ na-abịa na ya bụ ebo ya ma nwee ike nụ yo ebo niile sha ofu ọfọ jikọ ọnụ na-ewe dịka ọ bụla ubulukwu ka nji ama atọ na-eme ama kịta ọ bụla igbo onye ubulukwu ị ga-awọcha nye n'ime ekwupụta ọ bụla igbo ụmụ ikem ibi na bedoe ibi na Ọnịcha ukwu ibi n'ogbe ego ibi na okiti ofu ọfọ jikọ ọnụ niile ya ma nwee ike nụ onye ọbụla n'ime we ya bụ aka nni ilike nwụcha nwa mmadụ nye esoi mana okiti dọ ọ bụla ụmụ ike nwụọ na ebu ka ọ bụ ya ma nwee ike nụ ofu ọfọ ji ụnụ na-abịa n'aka nni ya bụ ebu enadi ya bụla okposho
eluike si ebe ọ nụpụghị o bụ mesịa mana ị ga-abụ ada wee ị ga-abụ ada ebe ọ ni maka na ebe ọ wee mutie bọ bụ be na di and ka isi amari bo mutie mmadụ etukwu bụ akwa ụgwọ isi eni ka ọ bụ akwa na ụgwọ isi eni anyị da-ememe nye ọnị ịkọmadashi anyị da-akọmadashi amụkwa ekenye amụmụ ụmụnne nkwa alụ ya ka amụ mbọsọ oke nọ na-ebu na die ọnụ ebe akwa ụgwọ isi ene akwa na ụgwọ isi ene ọnụ achaghị ememeghe wee nye ememe nwa amadụ wee je eweri nwa amadụ ememe ewe nụawa ọnụa ọzama afa ndị mụ na ya bụ aka nni aka ekpe ka enyala akpọkpulu na afani maka na ọ dị na mma mana aka ekpe bụ ebu nni ya nwere na aka nni ka si ike karịa aka ekpe ebu nni wee si nụcha nni ya ma ya chi ebe ọchọje nwe ya ma ya chi ebu wee si nụcha nni chọje nwe ya bụ nke kpo na-abịa isi nwee bọọdụ ebiri n'aka nne ekwezina ịnọ n'ebu nne bụ nyekwe n'ịnọ ya kwa eji asị na nneka isi ebu nne je dọnọ je biri je bito n'we ya ma nwee ike chi ya bụ ebo ike anọ ga-asharị tupu ọ ga-eji lui ya bụ ike anọ n'ebe ọ ga-asharị tupu ọ ga-eji ye ya bụla okposho si ebu nne je dọnọ ikposho anọ ga-asharị tupu ọ ga-eji ye ya bụ na ya nọ n'aka nni mana ya ma anụ nwunye ya ma chọje nwunye ya ma je mmadụ ya ma je mgba n'ebe ọ wee si nụcha nne nke ọzọ bụ ebu nne na di ebe ọ wee si nụcha nne na di ya ma nwee ike jebe ọchọje nwunye bụ mmadụ ama nwee ike si bụ ọbịa anụ nwanyị ebe o si nụcha nne na di ya bụ nke atọ ka m na-agba ọnwụ nke anọ bụ ebu nne nne ya ma jebe ọje nụ nwunye mmadụ amasị bụ bịa nụ nwanyị ọ garịzi anọ ni ọ gara atọ n'ime ndị dị mgba ọ gara ya bụ ụkwata atọ ị ga-enwe ike dịrị ome na-amakwa nne na ndị n'ichi ya bụ ebu nne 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 ka ọ bụ ebu nne nne na di ka ọ bụ nne na di nne na-amarịkwa nne na ndị n'ichi ma na-achọ nka egbube na-ama nne na ndị n'ichi ma na-achọ m ka egbube ọ na-aba jem ije dị n'ime igbube okposho abụkarị nye egbube enyi wee gbubezie yu na ndị egbube unu ga-enwezi ike umezi okwu gbasara nye ọsịsọ ya na ịnụ nwunye mana ihe ị ga-eji onwe dịka okenye ihe iji onwe dịka okposho bụ na ị ga-amarị ebe emụghị ị ga-amarị ebe emụghị marị ndị unu na-ewe bụ ebo unu na-ewe bụ ezu izu na erikọ na ofu afele ofu ọfọ ji unu na-ewe ị ga-amarị ebe wee si nụcha nne ọ bụ na nne mbụ onye ụbụrụ nne mbụ ya bedo bee ike nne isi bịa na bedo nne ọ bụ onye ogbe Igbo ka ọ bụ onye idumụwa bụ ka ọ bụ ụmụ anugwe onye ebo ka nne isi bịa ebe ọ na-esi bịa ị ga-amarị ebe nne ị ga-amala ebe nne na di ị ga-amala ya bụ ebu anọ dị mkpa na ị ga-amarị wee okwu nwunye kumekwu ọnwa ya na okwu ịnụ di na nwunye tupu ị ga-eji mmesị apụchazịa n'ilo ga-ahụ mmadụ ga-amarị me ga-ekwuludo onye ụnọ tupu ndị mụ na ị ga-eji gwa na ya na ya na-echi ị ga-ebu ụzọ n'onwe nyochagide nwata na-asụ wene ogbe anyị dọ ono akwụkwọ ka o si bịa n'ogbe anyị idumụdala bụ ka nne m si bịa ke njụkpọkwa ya jụkpụ achọpụcha na ogbe anyị idumụdala dọ bụ ka nne isi bịa marịda nke ọ na-etibeghị na ọma aga
biko adarịọcha inupụzukwa isi dịka ndị n'ọlụ oyibo si eme na ị ga-anụ a bụ na ị ga-anụ a ije nụmanwụni ihe ndị dị n'ime esori mọdịanị achọna ihe ndị na-ekwu gbasara anị wasụ ọfọ ite n'ime bụ ọnụ na-ege enupụkwa isi na-enye na akwụ na nọkọ ọ ga-adị ya nọkọ ọ ga-adị ya onwe onye mmadụ eme anara isi ị ghara eme na nye ga-anarị nye isi ka ọ bụ nala ụmụ ịmụcha isi anyị wepụ a n'ọdịnala tinye na nye gbasara ndị oyibo onwe ọrịa ndị dị n'ọbala ọ bụ na ị ga-anụcha onye ọzọ ọ bụ na ọ dị n'ọbala ndị ọ tupu ọrịa ga-eji nna ka ọ bụ ọrịa ama gosi ọma pụọ ife mana enume onye ọ bụ na ọrịa ọ dị n'ọbala olike abụ na ọrịa olike bụ na ebumpụcha ụwa olike bụ na ebumpụcha ụwa ọ bụ na ọdị ọbụla na-asụ ọdị ụdị dị iche n'iche ọ bụ na wee bule ọbịa osi na nadi ejeni nwa osi na ene ejeni nwa ọ dị n'ọbala ọ dị n'ụmị ọ dị n'asụ n'okpocha ọbụla ị nụrụ ọ dịzikwa n'ụmị nwa ụnụ ga-amụ nke ga-aka njọ nke ga-awaye maka na uke bịa kwuru uke abakazia njọ wee mụpụchazia nwa nwanyị asụwane mmụọ egbue mmụọ eluke na-egbue mana ihe dị na n'ọbala dị ndị egbu tukwune ndị mbụ n'uche wee nwụ bịa wue na mmadụ ada anụ nwune mmadụ ada eje nwune alụdọ ndị mmegide na ahụ akpọchawe gbuo ewu one dị n'ime were kpochapụ ya bụ njọ wee mee rịọ arịrịọ gụọ anụwa ọfọ ọ bụrụ na emeghere na amarịna na nye dị mma na adị egbue ị ga-enwe ike pụọ bịa kọwakwa n'ebo nekwe onye mme ndị dị mmarịna kịta na na-amarịghị m na-achọ m ka edozie niwe mmadụ ada anụ nwune mmadụ ada eje nwune ya bụ ndị sị na mmetụ ọnụ na ya bụ okwu gbasara isi nwune n'obodo anyị si bịa ya bụ anyị bụ ndị enu anyị ya ka ntị ọnụ ọnwa ọ bụ na ịlụzọga ka mgbazie ọzọ na ị ga-amala ebo emụ ya bụ aka nne ị ga-amala ebo emụ nne ya bụ aka ekpe ị ga-amala ebo emụ nne nne ị ga-amala ebo emụ nne na di ebo anọnị adịghị eji egwu ya bụ bụ ya ga-anụ nwunye oge o mesịrị a ma ememe nye onyinye ọzọ iji wee kọwaa ka esi eme bụ enwụ ebo ndị na ga-agbazukwa ọzọ bụ gị nyo ya ka o ji bụ n'ọnwụ ụfọdụ asị n'ọnwụ ekewa n'ọnwụ so ogine mana adịghị edu ogine elu ọnwụ enwụ ajụma wee bụ o si bịa ebo niile o si bịa ndị wee dị mma ya ndị wee so okwu ya a wee dozie nwa niile wee dozizi ya ekume okwesịghị enyo daalụnị chukwu ya gọzie ọnụ gbaa nị mbọ hụ na enye ndị dị m ewepụcha ọ bụ na igbo onye enu anị o nwere nye o wepụ ya ma na ya ego zipụ a tụọ ọnụ na-enye ekwu were izukwo mkpịsị aka ya lụ ya iji wee gosi na ọya anyị nye na nkwusọ ya nye na ikwusọ m ọ bụzikwa na ụfọdụ ndị nkwu asọ na tụọ ọnụ anyị na-amụ nwata marịka okwu agwawa agwa ụfọdụ n'ime nye ndị na-ekwu ọnwụ mmadụ gwa m chukwu ya gọzie ọnụ daalụnụ